Nkechi bụ eji, Uju bụ nkịta, Obika bụ agụ. Ma nchịkọta okwu ndị a niile bụ mbụrụ, nke ndị bekee na-akpọ metaphor. Gịnị bụ mbụrụ? Mbụrụ bụ atụmatụ okwu na-egosi na ihe abụọ a na-ekwu maka ya bụ otu ihe kpọmkwem. Ihe eji egosi mbụrụ bụ ka eji egosi mbụrụ. Anyị ga-enye ọmụmaatụ mbụrụ ụfọdụ ka enye ọmụmaatụ ya kọwaa ya ka anyị wee mụta ma ghọta ihe a na-akpọ mbụrụ. Ọmụmaatụ nke mbụ abụrụ na Nkechi bụ eji pụtara na Nkechi na-arahụ oke ụra. Obika bụ agụ pụta na Obika siri ike mmadụ, ọ gbasiri ike nke ukwuu. Ọ bụ ụsụ. Ụsụ pụtara ihe jọrọ nnukwu njọ. Mgbe ị kpọrọ mmadụ ụsụ, ya bụ na ị kwuru na onye ahụ jọrọ nnukwu njọ. Ọ bụ mbe pụtara na onye a na-aghọ oke aghụghọ. Ọ na-aghọ oke aghụghọ. Ọ bụ ezi. Ọ na-eru oke iyi. Ọ bụ atụrụ. Ọ na-ezuzu ezuzu. Chetakwa, mbụrụ bụ ihe na-egosi na ihe na-abụ a na-ekwu maka ya bụ otu ihe. Daalụ.